People, make come hear the one where they happen for Eke-ututu, popular Eke-ututu where we know for inside also. As it stand right now, they say that the security don't finally come take over the market after the people wey get the shops and the business for inside that place run because of the battle wey dey for inside that area. We go play you the video make you see how Eke-ututu look like now and see say the government don come take over that popular Eke-ututu. Oh, my book, let us be. So I am on life, I am on ground. I want to go see Aga. You know, we security. So I'm security. I am here. I got you everywhere. Share one local government. As ways. ebe anyị nọ now bụ ukwu ọjị ọgba okwu. Mụnwa bụ agụmbọ for our time. Anọ m ebe a na ukwu ọjị ọgba okwu. Ọ ya bụ ihe a. Ala Orsu-ihiteukwa ka anyị nọ na Eke-ututu with our general and then the comrades. Ukwu ọjị ọgba okwu ebe anyị nọ now. Anyị abịaghị nara obodo anyị. Yes. Anyị abịaghị nara obodo anyị. Anyị abịaghị ure. Nene otu Eke-ututu si wee bụrụzie ọhịa. Eke-ututu abụrụgo ọhịa. Eke-ututu abụrụgo ọhịa. Chineke nọ. Ya bụ ukwu ọjị ọgba okwu. Yanwa ka anyị nọ n'iru ya. Look at ukwu ọjị ọgba okwu. Ebe a ka anyị nọ n'iru ya tata. The general himself. Ọ na-eme ka o jee mara otu esi eme ya. Youth also, anyị abịaghị were ihe belong to us. Otu a okwu anyị si wee macha ala ebe a lee na ya ewepụsịa m ihe okwu n'ụkwụ m. Ewepụsịa m ụkwụ n'ihe okwu m. Otu a si wee zọọ ụkwụ n'ala. Otu a ka anyị si wee take ya Orsu-ihiteukwa. Orsu-ihiteukwa youth abịaghị iwere obodo ha. And onweghị ihe ọbụla na-akwụsị anyị iwere obodo anyị. Na na-ele anya ka ụnụ na-afụ otu o si aga. With the play, in the show. Yes, the general himself ready to take over his town by fire, by force. And the honorable chairman is here with us. Because chairman, kedu ihe anyị bịara today? No, me here ọzọ echi gbagbo ya sabe iwere bai. Iwere bai. Onwe ihe ọzọ dị ya. And I say ebe ala taa. State taa dịrị jeme. Orsu-ihiteukwa has been restored. Amen. Orsu-ihiteukwa has been restored. Amen. Orsu-ihiteukwa has been restored. Amen. And Orsu-ihiteukwa will start to blossom. Amen. Orsu-ihiteukwa will start to blossom. Amen. And nobody. Born of a woman. All the charlatans, thieves, criminals, bandits. That's why we're here. We came with the people that own us. People that own us. Idiots. They must either they leave this place or they will all die. Either they leave this place or they will all die. They will all die. And we don't miss anywhere. Yes. They have done enough harm to us. Exactly. We've run away. Now we are back. The sons of Orsu has come back to take their place. Exactly. See, Every stranger should go to your own fatherland. Yes. And look for your Biafra. Exactly. This place is not Biafra land. Ebu chairman, I can and this is Orsu-ihiteukwa. Yes. And local government. It's not the only local government in Imo State. That It's is only true. government in the east of the Niger. Yes. Look So at why must everywhere. it be Ututu that go to Mutanze. Look at your everywhere. useless land. Look No, at everywhere. will die. These people have destroyed everything that we have labored for.
Everything that our forefathers have labored for, they have destroyed it. And that is how God is going to destroy them with their own families and their generations. Obrechukwu also, up to Ifade, on alive. Yes. Come to take back our place. Onye Wanze himself on alive. Miriaman also on the Anono. KC General. Our brothers all answering in our presence. Don't book us. Oh, yeah, Kurukaine, Menino. Oh, yeah, Kurukaine, men. Amen. Amen. Hmm. Amen. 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 Have destroyed it. And that is how God is going to destroy them with their own families and their generation. Obrechukwu also, up to Ifade, on alive. Yes. Onye Wanze himself on alive. Miriaman also on the Anono. KC General. Our brothers all answering in our presence. Don't book us. Oh, yeah, Kurukaine, men. Oh, yeah, Kurukaine. By fire, by force. Biara wee bịa mebie ọkụ bịa were ala ọkụ wee na-achọ ịtụkwa anyị n'ala nna anyị ka anyị na-awụsa aja ala ọsọ chụba ha ọsọ ala ama Igbo chụba ha ọsọ nwanne m daalụ afa aka ọbụla ha zụrụla daalụ isere ike ala jere ere ha mgba anyị bịara iwere be anyị ala ọsọ taa dịka anyị birie n'ala ọsọ a ga-achụba ha ọsọ ga na-ere ha nga ụtụtụ na ehihie obi igwe tupu ọma Chineke tupu ọma Chineke tupu ọma chikere ọsọ Eke-ututu chi anyị ọ bụla nwere chi ọzọ akpọpụrụ mgbe e were anya ka ọ ghara ịdị ya mana ọ bụrụ na ọdụnwa n'ugwu nsọ gị ya aka eke wee tee ekpere wee rịọ ọgụgụ nyechighi anyị n'ebe nke anyị onye ọbụla na-eli ọmụmụ This is a code.
ahịa n'azụ ebe a bụ ahịa ochie. Ọ ga-ahụ na-efe anya. Anyị nọ n'Orsu-ihiteukwa. Udo. Ọ bụrụ ya ga-ahịa alaba anyị. As you can see in this video, this is the current look of that Eke-ututu market after these people come, this Nigeria security army and others come inside this place, leave the place where the people where they find they come, they carry everything where they there. People wey get shops, everybody abandon their shop, run comot for inside the village. As you see am now, they don come, they take over this particular side for Orsu as e stand right now. So tell me, what is going on in this place? With this little one you see here, will give you more sense about what is doing. When I hear the message where they send, go give General Butuzo. They say that they go make sure say they capture am. Now wetin they talk for this video. I beg I see they watch, make sure say they share so that other people could get the information.